Ndị be anyị Igbo anyị abịa. Igbo class world. Ụmụnne, okwu unu ma unu makwa maka matchmaker anyị na-agazi wrong kịta. Mma akọlụ unu akụkọ wee gwa unu na anyị si unu aga na hotel maka na onwe ihe na-eme na hotel. Ihe wee mebe na hotel. So anyị na-eche ka anyị si ga-eme matchmaker anyị ka ọ dị mma. Ya ka anyị ji wee gaa break. Anyị na-azọ unu, na-azọ onwe anyị. Onwe ndị bịa na-asịsị nyefe ego fa. Onwe ndị kwụrụ ụgwọ since 1 month. Achụ inye ego, enyebere fa ego luo taa maka agwa afa na anyị nọ na break. So, a na-akwado ka enyefe ego fa. So, gị nwakwụrụ ụgwọ ụnyaahụ. Ị bịa na-akụ aka ebe niile, na-asịsị nye gị ego gị, sinye gị, ị na-etiwa na ebe niile. Ị mara na ọ bụrụ sọ anyị na-alụ matchmaker. Ị mara na anyị nwee secretary, anyị nwee financial secretary. Ị mara nna akpụ ya since ụnyaahụ ka o release ego. O bi na Naija, o soro wee bili na UK. O nwee ndị admin, nọmba niile anụnwa ntụpụta, nọmba niile a ntụpụta. Ichere na ọsọ m na-handle ya. O nwee ndị na-handle ya. O nwee ndị na-handle ya. So ọ bụrụ sọ m na-handle ya. Nsị gị na a ga-enye gị ego gị, a ga-enye gị. O nwee ndị amara na a ga-enyefe ego fa. Fe echezogo ego ahụ. Ọ bụ m nwa chetelu fa si na m enyefe ego fa nwee ndidi. Nke gị bụ ịbịa na-akụ aka ebe niile, na-akụ aka ebe niile, na-akụ aka ebe niile, madam. Ọ bụrụ na WhatsApp endị na 24. Ichee na ọmụnwa ji onye admin anya report go m nye m detail. Compile cha anya wee welie na-enye secretary, welie na-enye treasurer ka o jee weta ego na bank organization anyị. Ichee na ọ na-akpa m ka ọ na-aba. Ego ahụ anaghị aba na akpa m, ọ na-aba na organization anyị. O nwee ndị bịa na-asị ana-anakwu ego na wow. Ala tiekwe gị isi n'ọfịa ebe ahụ na wow. Ichee na ọ dị izi ụmụ nwaanyị abịa na-akwụ ụgwọ unu na-akọ ihe sọrọ unu. Anyị na-achọzi ka anyị si gaa reform ya. Anyị reform ọ dị 10. Onye ọbụla ga-ewetezi ma proof of address ya, ma proof of identity. Maka asịzị na ndị isi adịrọ mma na-abịa kwụọ ụgwọ. Anyị chọọ iprotect unu, protect kwa onwe anyị. Maka onwe ihe mere unu bulie bịa na-afịa anyị n'isi. Ị ga-enwe ndidi. Ọkwụ onye aka ibulu ego jekwuo. Ibulu ego jekwuo. Ifukwa na anyị no break, anyị na-emezi matchmaker na nge. Anyị na-emezi ya na nge. Ọ bụ ndị kwụbugo ụgwọ gboo ka anyị na-epost ihe maka anyị na-reform ya ka anyị mara ka ọ ya dị. Anyị na-reform ya emechekwa ka anyị pụta. Ịpụta na-akụ aka ebe niile, madam n'ụdị na nna agba ọsọ. Ọ dịghị ka mmebunwe ego gị gba ọsọ. Ọ dịghị ka mmebunwe ego gị gba ọsọ. Ka ka nsi gị ebunwe ego gị gba ọsọ. Ọ bụgodị na ichezolie mụ ga-echetara gị. Ịma mmadụ one ji m ụgwọ nnukwute akata mkpa ego. Nwoke ahụ ka ezi afịa anụ Obinna fa ndị ibu ngwongwo millions. Iche na fa ebupụta gị. Fa ebupụtebere ya. Biko kwe ị ga-agbakwala ọgwụ gị nwụọ. Ka anyị gabagodi mma na-aga na-akọkwara unu akụkọ. Mma na-aga na-akọrọ unu akụkọ maka ka unu wee na-amaju, maka ọ na-adịka unu ọsịsọ mgbagidigidi na oke akpịa na-ayị abịa gbaa gidigidi agba akpịa Igbo esekpulana egwupụtebe ji. Ịmala onye ji m ụgwọ since 14 years 15 years ago kekedị afịa. Nwoke a ọ nọkwa na United Kingdom a. Ọ nọ na United Kingdom a. O ji ụgwọ since ọ dị ka obi na ọ bụ na Woolies ka obi ka ọ bụ na Erit Emeka Nwafọ. Ịmalụ 50,000 pounds o ji di m since ọ sị na ọ ga-akwụ mbụ afịa ebunyelie. Ọ sị na afịa adanago mmiri egbuli egbu kama na ihe mma bụ na n'ụwa onwere onye nji ụgwọ kama ọ bụ mmadụ ji mmadụ eji mmadụ ụgwọ. Maka iji mmadụ ụgwọ ị gara aga n'ihu. Ijide mmadụ ụgwọ ọ bụ ori ka izu. Ije kpọkọtazie ndị otu gị. Afọ m ndị na-abịa edelu m skama wee kwụfa ihe n'isi.
nya etinyego mfa n'ọnọdụ ebe fa ga nọ afọ m ndị na-abịa edi ijegokwa wee kụta ndụ nkụta nkụ gị ọkwa ijego kụta ndị nkụta nkụ gị ị nara enwe ndidi onwe ndị ngwa na emezi arịtọn rufe ego fa o megokwa 2 weeks aka m arịtọnụrụ ama m ihe ji na m arịtọnụrụ ya and o sire m n'aka na ya emechikwa arịtọn ọlụfanya and fe ekwuru okwu mana gị nwakwụrụ ụgwọ ụnya ị bịa na-akụ aka ebe niile na-eti mkpu ebe niile na-akụ aka ebe niile ọ bụrụ ka esi eme ị na-eme rokoroko ọ dị ka ị mara m ana m agba ọsọ ọ bụ na UK ka anyị nọ anyị na-spend the hard currency obele ego ọ bụ obele ego mmadụ eli nwunye abụrụ m ụdị ndị na-eli ego otu abụrụ m ndị ego mmadụ na-agba ọba aka ha na wow o nwere ka ọ dị ka anyị gabagodin anyị apụtago n'ilo ka mma agafa mfara awa ebe tere aka so mma akpọ unu wee gaghalịa wee na-akọkwala unu akụkọ maka ihe matchmaker anyị mere anyị si unu aga na họteelụ unu jega ngwongwo ọrụ wee kụọ unu n'isi unu bulie ebutelu m ọ bụ ya ka anyị ji wee nakwa breki ọzọ kịta wee na breki ọzọ wee si ka anyị chee eche wee pụtakwa ọzọ unu akwụzi n'ụgwọ ije bulu ụgwọ kwụọ ndị nke na-asị na awa ụgha na-anakwu ego alatiekwe gị isi n'ọfịa ebe ahụ ọ bụrụ na mfụ gị ihe m eme gị ma ọ bụrụ na ị na-eme na wow aja jukwa akpa gị ebe ahụ oketapụo gị isi dị ya kedu di na ka m na-agakwa mmadụ ka asị si agana na họteelụ ma nwoke ma nwaanyị unu jegaba egwu atụrụ unu ịmakwa onye ahụ iju okwa esi ya ịmara ebe o si apụta ihe ajụjụ na-ese afọ tupu igwe esoro onye ahụ gaba bie kọmọn ngabe mmadụ anyị si unu agana ịgaba na họteelụ ịbụ ashawo kezi ka ihe chekwalo ka anyị sigodo ụzọ kịta ihe emebego unu bịa ka unu gwaba m ya ka mgbaghalịba ka ọ fịaba m n'isi ọ bụ unu ka a na-azụ ana m azụ unu ka unu ghara ịdaba n'ọnwụnwa ma m onwe na onwe m ana m azụ unu azụ onwe m unu chee na a na-emegbu unu emegbu anyị kwuo ihe common instruction dị obele okwe n'unu mbukwete onye ka unu ji adawacha unu si unu dawacha ọ bịa ka unu ji adawacha maka na unu anaghị ege ntị ekwuche onye ka unu nwee experience na-eme ihe since ụwa ịma since mmebe matchmaker onye nwere ihe ịlụlite ọrụ wee lụrụ ọrụ ahụ 5 years inwego experience inwego nnukwu experience mana ọrụ matchmaker m ọ kaligo 15 years nlụbalị ya ị na-eche na mbụ ụmụaka n'ọrụ matchmaker ị na-eche na mbụ ụmụaka na ya wee melitela unu matchmaker free wee melite na-emele unu voluntary ọ na-atụ unu ọkpọta 5,000 ka a sibụrụ unu na unu na-ebute ọrụ siri ike wee tinyekwu ọ bụ ọdịlị 20 a na-aga obele ego sef ọ bụ ọdị 20 no 50 ije jụọ ndị matchmaker ndị nọ na America ma UK ihe ha na-ada ka ị wee malụ na ukwe ngwele bụ ukwe ka ị malụ na mmiri ọkụ na-egbu mbe ịma na ọ bụ ego eji alacha sweet ya bụ ego eji alacha sweet ka a gwa gị iwe na-eme ihe ndị emenyela unu na ọdụ unu mkpa
ichere na ọ dị m mkpa anụgo m di ọ dịrọ m mkpa alụmdi na nwunye a adịrọ m mkpa ọ dịrọ m mkpa prọfeshọn nwe ma ego di m nwe ozugokwelu m mana nwere ka mmelie unu na free maka unu ayara avalu nwunye maka emego m na free for 5 years menye free unu avalu nwurie unu echere isi nwurie maka ikwuru ụgwọ wee mụọ ọrụ ịyara amụta ọrụ ahụ ikwuru ụgwọ wee mụọ ọrụ ịyara amụta ọrụ ahụ ibi ebe a na-akọlụ m ji na aja na-akụ aka ebe niile ọkwa ịkụ aka ebe niile ahụ ọkwa nkwechilizie mama akwụ n'ụgwọ ahụ nkwechili kama sisi na-alụlụ ana ka nna alụ kama sisi na-alụlụ ana na nna asọji aka maka iwe na-ewe m maka matimeke anyị ga wrong iwe na-ewe m na matimeke anyị ga wrong ihe mere na anyị ji gbaa breki ichere na a na-eje breki na nkịtị o wee bilie ụmụ nwanne anyị wee si na abroad wee natacha wee bịa ka famit ye nwaanyị afa ga-anụ fa wee batacha from abroad unu si m na-aga na break ka etinyezie mmadụ n'ọnwụnwa ka a si n'ọmụ fa wee batacha fa wee na-arịpọt ihe ya na-arịpọt na ọtụtụ ndị ụmụ nwaanyị bụ ndị akwụna o nwekwara ndị ezigbo mmadụ kwa mana a sị na o nwee ndị akwụna na-abịa kwụọ ụgwọ ịbịazịa fa akapụba gị ego na nkịtị imekete fa akpọọ gị taa wee gwuo otu olu gị ego ị ga-akwụ ịkwụrụ adọwa gị ebe ahụ ifugi ihe njichi unu aga na hotel maka ọ bụ n'ụlọ mmadụ ma ọ bụ neutral ground ọ ya na-emenwu ọ ga-emenwu ọ ya na-emenwu ọ bụ n'ụlọ tantalizer ọ ga-emenwu ọ ya na-emenwu onye ka unu wee sibe nri ka unu enwe mkpọmkpọ ahịa unu si na onye ahụ amara ihe na ọ na-etinye nri n'ike na ọ na-aga o weta nri o tinye n'ike ewee sikwazi ya ụmụ nwaanyị wee nachakwa anụ wee na-akọwakwa nkefa si na o nwekwara ndị abụrụ ezigbo mmadụ ndị bụcha ndị ori ma kidnappers ma ndị na-atọrị mmadụ ma ndị ntọrị mmadụ abịa fechebili mmadụ ebe ahụ unu sisi aga na breki wee jee reform ọnya ka amalụ ka esi ga-eme ka onye ahụ iweta proof of address gị iweta proof of identity gị ma ọ bụrụ na ị dị serious anyị nwa ifuru na ọnya gị unu n'eze kịta ọ metụta gị imi metụta anya ọ ya emetụta onye ọbụla maka asịsị eme n'ihe eme enye asịkwa sigbuli isi ọkwa ọnụ sigbuli isi ọnụ ifuru sigbuli isi egbulu ma ọnụ maka agwago unu debe iwu unu jede anya bịa na-akọrọ m akụkọ na-agba ji na aja ọkwa ndị ma ihe akpọchagigo ndị nke fabachi unu o wee buli ya ndị be anyị o wee buli ya bụ na
anyị bido matchmaker ọzọ ọ ya adị nnukwute tight and ego ga-alịkwa mụ ego ga-eme gịnị ọ ga-alị mụ ọ si ihe usoro unu kwubekwe si ọ na-anazi ego ọ na-anazi ego ọ bụrụ gị aja jukwa akpa gị ma ọ bụrụ na ị developụ talent isi na onye ahụ ya taba aja ju akpa gị nnọọ ebe ọ bụ na ihe dị mma adịrọ gị mma ịnọkọta nnọọ ihe ọ bụla egwu ka ị na-eti inwe na ego na ya ọ bụla artist ọ bụ comedy ọ bụ skit ọ bụ content creator ka ị na-eme ihe na-enwe na ego na ya maka ị ga-anara adị gị mma ị nara ewu isi mmadụ good na onye taba afụfụ ya taba nnọọ afụfụ kụkọ ọdụ nnọọ isi ka onye Mike no credit today come tomorrow o nwere ndị a na-edebe na shop ofu onye na-ele credit isi wee kpọtacha anya wee tacha arụ wee kụkwọnacha ntị n'ime wee kụkwọnacha anya n'ime unu chọọ ka ndị one ahụ ọkwa ihe unu chọọ ka ndị unu ji wee na-asị ofu onye pụta na-asị short inwekwa lọkụ ndị enwere lọkụ edebego mfa n'ụkwa fa ga-anọ maka ịmara ihe bụ na ịchọta di na nwunye Chukwu si gị chọta ịmara na ọ na-afịa arụ nchọta ọ na ịmara na ọ na-afịa arụ nchọta iji wee na-awa anya isisi bịa ka achọtara gị ya na fri lijikwa nsị ọnụ dị a ma ọ bụrụ na ị chọrọ ihe fri ga-alụ gị afọ ebe ahụ agwago m unu n'ụmụ fri unu chee na-asị unu chee na mmemme imirie ana m agafe mfara awe so mgbe mma bụ ụgbọala mma na-egosi unu ebe dị iche iche unu ga-eso m anyị gagharịa n'etiti London a ebe ebu ka a na-akpọ East London so ị na-anya kịta ifu na o nwee ka ọgba ọ na-akwa ama aga so ị na-akwadokwa obodo oyibo ka ịmala ihe ị na-akwado ị na-abịa London ị na-abịa ebe ịmalụ na ụbọchị amakebere wee kwụrụ ụbọchị amakebere wee mee gịnị wee kwụrụ unu n'anya ifu na ọ nara ama aga o nwee ka ụnọ fasi adịkwa so ka uche gị dịpụ ya ma ọ bụrụ na ị na-akwado travel ịmala obodo ị ga-etinye isi kịta ana m achọ ịga na King's Cross station King's Cross bụ nnukwu station ma international na-agbacha ma international train na-aga ebe ahụ ma local ma underground so unu n'anya ana m achọkarị ịba ụgbọ na-aga n'elu ụgbọala bọs ọ bụ ya ka m na-achọkarị ịdị n'aba maka ịba anya ya ị ga na-enegheli anya mana ịba na underground ihe gị credit netwọk gị akwụsị onwekwa ihe ị ga na-afụzi ihe ị ga na-anụzi bụ so wo ụgbọ oloko ọ na-eme mkpọtụ wo ebe niile ọ na-eme mkpọtụ woto ọnya na ka m ji ala ekekebe iji ụkwụ na-aga wekwele ụgbọala bọs wee na-aga maka ana m ala ndị na-enegheli anya mgbe niile na-afụ ndị fụnụ na-amata ụzọ maka London na-ebuga o bukwala ezigbo ibu ịgbadoghị anya ị ga-efu ọ bụkwa m Google na maapụ ka eji agagharị maka ịgbadoghị anya ị ga-efu keta ụzọ ike agwụgị ifuketa ụzọ ike agwụgị isi chimọgịnị
Hey, ka anyị na-eje n'ubi ka ji na-aka. Ka anyị na-eje n'ubi ka ji na-aka. Ọ bụrụ ya, Chukwu zọọ unu. Anọrọ m n'ụlọ wee kata osisi a. Ụmụ osisi m ji aka ndị mere isi ike. Onye mee isi ike akabịa ịtani ka o wee mali ihe. O nwere ndị na-respect osisi karịa nne na nna fa. Nne na nna fa na-akwafe okwu fa a na-eme isi ike, mana osisi bịazie gwa okwu, osisi bịa gwa gị okwu, i wee nụ ya. Yes, ọ bụ ka ọtụtụ ndị si eme. So ọ na-akakwa mma, ya bụ osisi na-akaba mma, mana ejire m ya. Mbọsị ọzọ mma ejikwu ya. Anụ gbanaga ka echi bụ nta, unu likwa ebuni. Ihe na-ebuni ndị niile na-enupụ isi. Ihe na-ebini nna unu na-akpa atụrụ. Unu lie ebini, unu na-anya unu sị ihe obodo oyibo ji dị mma bụ na fabia alụchagodo unu alụlụ ogologo unu. Anyị etinyelili ama egwuregwu ezo osisi kụchaa flawa. Ọbịa bụ na ọ malụ mma, ikuku ndụ a na-ekuse mmadụ. Unu na-anya unu fụ ebe a kịta, ọ bụ ụdị ebe malụ mma nke ukwuu. Nya bụ maka mụnwa bụ onye na-like nya bụ akwụkwọ ndụ, green leaf, flower ma ọ bụ mkpụrụ osisi. So ana m enyebe ndị be anyị advice na-asị ị na-alụ ụlọ imefe ebe ị ga-ezonyeche mkpụrụ osisi ya na akwụkwọ nri. Ọ na-adị mma emefekwele na ụmụaka ebe fa ga na-egwu egwu, maka ọ bụrụ mgbe niile n'ọnụ ụlọ. Ịnọ ọnụ ụlọ ahụ o nwee ka o si adị, ọ nọrọ ama mma. Ọ na-adị mma anọkata agbapụ ilo, ikuku ndụ ekuse, inweta ezigbote fresh air dị mma. Ọ na-adị ezigbo mma. So unu na-anya unu fụcha ka fasi wee alụchakwa ụlọ n'eziokwu, mana osisi ga-adịcha na-adịchakwa. Ọ bụ ya. So mma nọ ebe a wee chere ụgbọala bọs. Ọ ya abịa n'oge adịrị anya, in 2 minutes ọ ya abịa. Ọ ga-abịa anyị gabakwa. Nke ọ na-emekwa woko. Ya bụ na-ekwu okwu mbọsị ọzọ, unu wee nye na ọ na-ada n'aja, unu wee nye na okwu ma bụrụ okwu. Agwa unu ejene n'ụlọ olili na ọṅụṅụ a na-akpọ họteelụ, ịbụ nwoke ịbụ nwaanyị, gụọ eje n'ebe ahụ na ọ bụ matchmaker ka anyị na-eme di na nwaanyị. Anyị anaghị eme ndị na-eji eli enyi. Anyị anaghị eme ndị na-eji eli enyi, maka na anyị ma ihe anyị chọrọ. Anyị wagwa unu nye ndị ọzọ, anyị bido matchmaker ọzọ ya. Unu ga-atakụti ya kwarakatakwa. Anyị atakụti ya kwarakatakwa. Egwu ga-arọ ndị nkata ike. Anyị ga-amazi ndị dị serious na ndị adịrọ serious. Anyị ga-ama ndị chọọ di na nwunye na ndị achọrọ di na nwunye. Mgbe ahụzi anyị ga-ebidie ka anyị ji ga-amazi ndị chọọ di na nwunye. Ọ bụrụ na ị chọrọ di na nwunye, ije ọsọ pụọ. Anyị achọrọ ndị na-egwuri egwu, ndị bịa ime ha nki, ndị bịa ibucheli mmadụ pick and drop. Anyị achọrọ ndị ahụ. Mgbe ị wetere proof of address gị, weta proof of identity, anyị mark ya gị out from our WhatsApp group, maka anyị kwesịrị ịma gị mara ebe isi apụta.
iwete utility bill okay imakwa ihe emeche hi ihe anu nwa melide emeche ka anyị nwetache report a ihe ike wee gwu m wee je kpọ ndị niile ụmụ nwanne anyị niile no abroad meche mmadụ engage wee kpọ fa chekwani ka mba ụgbọala cheni ka mba ụgbọala me friend biom say ya ban say me say oni say ya ko dem ni say no abegum na say ni papa papa ya am from na wo me friend na me ni kasa sana o tun das mane ke na kira ka nan na ka number ni ya kasa sana o also can jibwe we kwa batebe makamili na cheese ana no abodam na me se mo ba bude problem fi no mo ko beringa ba mo tebe se abinchi ba ana me ka jen se the ram to bi am zo mo e da kiri direct to no oyi tin asem obeka nyina aka na num chinuro so woni mukasa Mgbe tetezi report wa mgbe tetezi report nda ịma ihe mme mgbe ọsọ kpọ ndị be anyị niile ụmụ nwoke ndị aka anara ana ma ụmụ nwaanyị mechie ndị mmadụ engage ngwacha afa sifa ndị niile a unu ma engage unu na tafa proof of address na tafa proof of identity hey onye na-ekwusi ike na wow ebuse bibia wo na eba ebusa na akoton nipa are mi nu de me e ba kuro mo me expect say o me ndigo mo na bo amen obi a say no lie won na bo a hwe na wo e fence wo a mi ni mo we pede on me fro keke na me tell say na azuma ni na me kama kana kusere mu ni no keke na me fro me fro busa de happen e jun komo na say ka say na wuri na kuwa makisi na ma sallah wuri na kiwa na ina msike jimi ya sana me no oya zikwe ka ngwa unu jugwa ole kusike na etingu onu ni me sara no ba fi binya no yitin ko basa na o se ba izi ba na mse wo school shuru da ne ana do de aga mako ana mse ana mse mu o se duma o ka dem se duma na de ye ko wozi no me duma ko e da ba na wo ko wozi ana me ka chen se ana me de cousin mo na me de fa be na mse do le shine be so land you da ya tefi en shi de family shi de ya ren shi duka we catch them o me punch no e no ye di na o na mse we si ya nkasa ye ofi anoma for ye say ye mo na ku fi na me ka jen na me ka jen do le be so ni me married answer me she the man take ya re ya su cross the film and you what me dey no go say no the fees as no to me dey no go say me ka jen ya mpa ka dem si ka wa ba enye na me ma be woni adwene won nwene na adwene nko nso do no ni nyansa wuni kana de gani shi ni wallahi onya ni ni ano ona ze kwenti ni ona etim na me mo police go se ro sitie no my friend na ma wunde still as me no phone so oye na ekwesi ka ngwa unu nsa ko ka se mi sa na me ti o me delete no ma zi punchacha oyare
different person, in more Kumasi Ghana. I like your money. Omo mbu se abobia ehie nipa na nesa ko dusha no wakoyo sisi no da bro for bolo koko na dia mus ka obesi si no da bro every say oni usini nipa ni yellen so wallahi denezo ebenze ne mame kito wasi ye buy na no mama 500 pounds then I event ni nwe be mo so mama 400 asa na event salamatu ni be mo bi so mama 100 pounds na mi madam bi so mama 50 pounds na event ni mama ni abadu so wa wole o mi mi na ni kunu su ko ye sisi nti ye mbonte kaya bi ntini de ebi egu okura bi okura nyanko yeah, man. Daddy na go grab them one. Daddy na go grab them one and the mark one na ni dance ka. You know no mo free to mo see date na do me say on the 12 year na date ya. Kana mtia na ba afi na mashi di ma sinti ye diske tu ma na me yo mo see ka bro. So ena no so ebenze ni ma mi nwa ba na wa ni kunu ye shop mbe no so o mo ka say wo no nko ade problem bi enu. So and one on the yan say me can me see bet no kuma say yi akwa na me de shekara ntika be tia dan tika na ma setra me sa ade no enye na nyanko pa ba ma say stop HP she magana ya kari wallahi magana ya kari wallahi bai ni bane ami all the prison ni wa ami barin barka tun da kana bai prison ni wa bunke barin barka mu yi magana okay. I think no nka. Maka babu waya is where meeting. Wow. Ifuru no mkporo ka eji welu babu waya mechie enyi ụlọ mkporo ọdụ ebe side onye meti ihe ụlọ mkporo gaba mkporo alụlụ ya maka ndị na-emete ihe mkporo ebe onye bi ogo na wachi ebe onye bi nwanne m ebe onye bi ogo na wachi ebe onye bi nwanne m ebe onye bi ogo na wachi ebe onye bi ogo na wachi ebe onye bi ogo na wachi. Salaam alaikum. Call Daniel. Anyị nọ na call Daniel Road. Anyị nọ na call Daniel Road.
ebe onye bi ogo na-awọchi, ebe onye bi nwanne m, ebe onye bi ogo na-awọchi, ebe onye bi nwanne m. Anyị elugo na Story Street. Na Story Street ka anyị nọ ịmara akụkọ STORY story ya bụ akụkọ. Unu afụgo fanwechekwuru story ịtụgharị anya n'Igbo ọbụla akụkọ ifuru ya mkpa ebe edeli n'ebe edeli story ahụ ifuru ya afụrụ m ya story ọ dị ebe Story Street ọ bụ ebe anyị nọ maka ndị ga na-ajụ kedu ebe anyị nọ. Anyị nọ na Story Street London. Anyị ga na-arịpọtụ n'unu na-eweta n'unu akụkọ na-egosi unu life in London ka unu na-afụkwa maka ndị na-akwado akwado. Ọdụ okwu izi ọ takwala akpụ ịbịa ofu nkụ iyi ebeketa akwa isi ọgị and fadịrọ friendly chacha. Iyi ebeketa onye ị na-asị ya nyere gị aka ma onye anabata gị iyi a onye ọbụla na-akọ nkie onye ọbụla na-akọ maka ome onwe dịkwa onye duru dị ịnabata gị n'ụlọ ka ị bịa biri ife onye si gị bịa bịa 2 days ichezo na onye anwa echezo ya mgbe ọbụla iji mechie wee nọrọ ọfụma ichezo na onye anwa echezo na omegolu gị nnukwute ihe ọma maka nya 99% ama nkwekwe ka ị bịa maka ụnọ anara aba aka n'ọba ya bụ ị na-akwado ịbịa ọ na-azụ ụmụ ogbenye mana ọ bụrụ na ị nọ ọfụma nwanne m ịbịa na maka ị ga-akwa ekopu nwụrụ ịnyere ekopu ịnọrọ ọfụma na be anyị ịbịa na ịnọgodi ma middle class ịbịa na olesi ma ị nọ low class isi ka ịbịa ka imenyite ọnọdụ yes ọ na-enyekwa aka menyite gị maka ọ bụrụ na ị nọ be anyị ịghara abụzi mmadụ maka ndị ka mmadụ ike fayara ekwe ka ị nweta ọrụ ma ọ bụ nweta connection mana ebe a ịdịrị qualify ị na-azọgbu ala o nwere ka a ghara inye gị ọrụ a na-asịcha na ọdịrọ onwe ndị akpọtacha sponsorship afụrụ ọrụ dịkwa nọ na ịmalị connection inweta ọrụ ịmalị ka esi akọnet nya ma ụmụ ihe a na-eme nya ọrụ okpuru ya bụ ọrụ o nwere ka esi alụ underground iwe smooth jee ọrụ gị maka ndị ebe ịlụrụ ọrụ fọ underground ahụ fa anara ekwete na ọ na-eme ịlụ ọrụ fọ underground fa wee kwete na ọ na-eme so ị na-eme okoko nya felie gị faachịlị gị faachịlị gị mee gịnị taliko ịfụrụ ihe a na-agwachi unu ebe a kịta ndị bịa ịgakata ịnọla ana izuo ike ịfụrụ ya ịgakata ịnọla ana izuo ike ọ bụrụ nke ebe niile a na-azọ alụlụ ụlọ lụpụta n'ama ịfụrụ ụmụ igwe a ibulie ị na-agbagharị n'ọnụ ụzọ befe adịrọ mma ụzọ ebe a bụ nke ọ dịrọ mma ya bụ femechere onwe fe organize ọfụma iluo na other European countries ihe afụ na igwe nwere ụzọ nke so ọnya mekwe na m anyara igwe na obodo so ọ bụrụ na ụzọ igwe nwere ụzọ nke ọ bụrụ na fa nwere ụzọ igwe can like best igwe
I'm a miss Igbo. I told me Igbo no. Mana. Who's that girl? Anya. Young will be my best. Young will be my best transport. Igbo nye biyo kona. 259 to King's Cross. Anyị ka na-agakwa King's Cross ifre. Anyị ka na-aga. Mana elu ebe ahụ nka ga-adụkwa na-aga o. Iji ebebekwa. Obere ebe ahụ. Elu onu ya kontinu kwe na-aga. Maka ebe m na-aga dị anya. Abụ m onye njem. Nchọnga anara m aga obele ebe ana m aga ebe tere anya tere ọkpa. Ebe onye bi oko na-awachi ebe onye bi nwanne m. Ebe onye bi oko na-awachi ebe onye bi nwanne m. Ebe onye bi oko na-awachi ebe onye bi nwanne m. Ebe onye bi oko na-awachi ebe onye bi nwanne m. Ebe onye bi oko na-awachi. Hey. Ebe onye bi nwanne m. Ebe onye bi oko na-awachi ebe onye bi nwanne m. Ebe onye dị oko na-awachi ebe onye bi nwanne m. Ebe onye dị oko na-awachi ebe onye bi nwanne m. Oko na-awachi ebe onye bi. Ndewo Eze Obi King ka ime. Ọnwa mbọsị na-asị m nye gị nọmba m. Ịma na anyị akwụsịgo anyị nọ break. So emechekwa anyị ga-apụta mgbe ahụ m enye gị nọmba anyị kpaa mana kịta anyị nọ break. Anyị atụrụ nya direct contact. Anyị atụrụ direct contact ịghọtago. So onye na-emekwa Hello. Hello.